ndị be anyị anachi ya tagokwa azụ n'oge ụtụtụ ọma nke ụbọchị tata ịma na anyị si unu ka anyị dị obere ezumike ka anyị nachi ya taa wee mee gịnị banyezie n'okwu akpụ n'ọnụ nke ụbọchị tata chetakwa na aka m bụkwa onye nwanne unu nwaanyị lọlọ 1 mụ na nwanne m nwaanyị Anụ Doris unu anụ gị anụ o nwere ife anyị ji maka ya wee bịa tata anyị si ka anyị tụgharịke n'uche n'ife gbasara ya maka na anya ịma na o nwere ife menụ ndị mmadụ na-esonyegasịla anyị n'ife a na-eme abịa sị m lọlọ na anyị chọkene ka ịgwakene anyị kọwala anyị ife gbasara ife dị otu a ife dị otu a ife dị otu a o wee bụrụ ya mgbe nechasị anya maka na o nwere ndị na-enye m nsogbu ọkachasị nya bụ ife ndị wee bịa n'ụbọchị tata ọ sị na o tego nya bụ ife ji wee na-enye ya nsogbu na ọ mara ụzọ o ya esi wee mịa m wee sị ka anyị bịa kene ka mụ na ụmụnne m kpalikata nkata maka ya tata kedu ife a na-ekwu maka ya ife a na-ekwu maka ya bụ gịnị ndị oyibo kpọrọ ya convulsion anya oyi o nwere ndị na-akpụ ya ife enu nwee ndị na-akpụ ya anya oyi ịma na asị na Igbo na-asụ n'onu mana akwa akwala ome gịnị gbọ nwanne m ọ bụla ofu nya ọ gị nwa ma ka ndị bunu si akpụ ya mana n'ọnụ oyibo fasino convulsion kedu kene ife bụ convulsion a na-ekwu okwu ya gbọ nwanne m nwaanyị Igbo na-ege ntị abịa ihe a na-ekwu okwu gbasara ihe convulsion na-ahụ ihe na-abịa n'ụdị n'ụdị ọ na-akachasị n'ụmụaka ndị be anyị na-akpọ ihe na-adọ adọ maka na ọ bịa nwatakịrị ahụ bido dọwa ya ọ na-akachasị mgbe ha pere mpe ụdị ihe a mewe nwa ahụ ị ga-ama ihe ị ga-eme maka na ya mere ọ naghị adịcha m hapụ sọsọ obere nwa n'ụlọ mgbe ihe adịdị ya dọwara nwatakịrị o wee na-atụgharị anya ma ọ na-achọ imechi ọnụ ya ma ọ na-eme ihe dị aṅa ụfọdụ na-esi ebe ha nọ dapụ ọrụ sọsọ obere nwa na ebe ahụ agaghị ama ụta ga-esi mee ya ya bụ ihe a na-akpọ convulsion ihe dị otu a mee nwaanyị mara na nwa gị na-convulse so that ị marazi otu ị ga-esi jide nwa ahụ ya ka ị ga-ege ntị ka ị gete otu ị ga-esi jide nwa ahụ ka nwa ahụ hapụ igbu nwa narị maka ihe ahụ na-ajọka ọ naghị ete aka gbuo ụmụaka ma eleta hụ ya anya ọ nwere ụzọ dị iche iche si egbochi ya bụ ihe ka ọ hapụ imebi mere onwe gị ahụ ọ bụ otu ị ga-esi jie nwa ahụ ọkparụọ nwa ahụ nwa ha madịsịkwa ọdịdị ọdị Chukwu na-eke ya ya bụ ihe anyị na-akpọ ihe a na-akpọ gịnị convulsion na-anụgoni anụ dịka nwanne m nwaanyị si wee kwu nọọ gịnị ife oyi anya oyi kedu ife bụ kena anya oyi a anya oyi a bụ gịnị ọ na-esite na ụbụlụ wee dọba nwatakịrị maka na ọbịa oge ụfọdụ ife na-ebutekarị dịgasị ụmụ ife dị iche iche ọkasachị nje dị n'ime ọbara ndị ọ na-emekarị dịka o si wee kwu unu anụghị ya na ụmụazị dịka amụọ nwa ọfụ ọ bụgodị ife dịka bido na izuụka 6 wee gbagobe n'ofu ọnwa na ụmanụ bụ ọrịa wee gbagobe nke kachasị nke bụ na ọ na-eme ya bụ nwatakịrị ọmama na ọ na-eme ya onye akpata o ji wee kwukwa na ọ dị mma gịnị ịdị na-anọ ya bụ nwatakịrị nso mgbe ọbụla ka ị wee mee gịnị ka ị wee malụ kene mgbe ya bụ ife bido ya bụ nwatakịrị ọzọ dịka nwanne ya bụrụ ife ọzọ na-ebutekwu ya ịma na enwegasị ụdị ife dị iche iche ife na-abụ ife ọdụdụ a kedu ife bụ ife ọdụdụ a ịbịa o ife mmadụ na-amarọ mgbe o ji eme mana tupu o mebe mmadụ ịya na-afụ ọnya ọ dịka ị na-enye anyafụ ogudue iru ma agwacha ndị nwa sị na ogudu iru ka ube elunye n'ọkụ ị na-enezi anya ọ dị ka ọ na-agbada ọ bụrụ na ị bụ onye matago na gịnị ka nya bụ nwatakịrị si eme ihe amalele na nya bụ nwatakịrị nwere ife dị iche dị ya na-arụ mgbe a ibido nyochabịa ọzọ dịka nwanne ya bụrụ na ọbịa mee nya ọbịa dọlụ ọdọ ọnya oge ụfọdụ ọfịfịa anya ọnụ ya maka na ọ na-ebido n'ụbụlụ ọdọ n'ụbụlụ ọmanyaba ụbụlụ o bido manyaba ụbụlụ a ọ metụta ya osi agbadata n'iru ị na-ene iru ya anya ọ dịka ebe a na-ayọ mmadụ mgbịrịmgba n'iru ọ na-ama lilili iru ya gbadata n'ọnụ mgbe ezi a efu ya ọ tachikọba eze
ya bụ ife na-emerụ ụmụazị arụri nne ihe afọ ụmụazị ụfọdụ ị na-enye anya arụ ya ezuchi ezu onye ezuchi ezu ụfọdụ ndị nwe asị gị na onye nwa bụ imbesai ma agwacha ndị oyibo ọ bụrụ ya ụfọdụ ọdọtị afọ ụkwụ nwatakịrị a ụkwụ ya ama ndịzi mma ọzọ ọ na-eme o nwego nke mma ụfọdụ o seli ọ bụ na mmadụ nọrọ nso ọ donye ife dịka n'ọkụ ma ọ pịajie nye aka ya bụ nwatakịrị ọ bịazie aka ya anwa adịzie otu a n'ụwa ya niile imezie ọ bụ na ya bụ nwatakịrị enwe ọlụsị ụfọdụ ọzọ dịkwa ka nwanne ya bụ oge ụfọdụ efu ya ọ bịa see nya ezi a ọ tachibe ezi a were ya mee gịnị gbelie iri ya tabie iri ya merụọ ezigbo arụ o nwere ike ịyakwanya bụ ifunye kpata na ịfụnya bụ ndị anya oyi a na-eme ọkachasị ụmụazị ịfụfa inepụrụ afọ anya n'iru iyi ama mana ọzọ dịka nwanne ya bụ gịnị iyi akaba arụ mee gịnị dịka nwanne m nwaanyị si wee kwu na-anọ nwa gị nso maka na ya bụ anya oyi o mebekwa mmadụ ife nkụja ife enu a o mebe ọnya ọ bụ na nnukwu mmadụ anụrụ nso ọ na-enye nsogbu rinne o mee ya bụ nwatakịrị gbọọ ọ bụ na ị nọrọ ya nso ị maa na ya bụ nwatakịrị na ndụ ya niile ọ bụgolo onye ọlụsị bụ nwanne m nwaanyị ọrụ ma ị mara anyị niile na-agba mbọ ịfụ na ụmụaka gara akwụkwọ eletara ha anya ile anya gị onye anaghị anọkarị ebe nwatakịrị na onye gị na-enọ na-eletere gị nwa ahụ na-akụzitụrụ ụmụ riri ihe ọ ga-awa ọfụ ihe a o mee ka ị mara ịkpata ilere nwa gị anya leru anya mkpụrụ anya ya mgbe nwatakịrị nakọta anya ya dịwazie ka onye ọmadịzikwa shap ọ na-enezigo na lere nwa ha anya ahụ ọ ga-enwerịrị ihe ọrịa na-achịpụta ya ị na-akụziri nwa ahụ na-eletere gị nwa si ọfụ ihe dị otu a dịka ihe dị otu a mewe nwa ahụ ya wọdụdo ahụ na-adọ nwa ahụ o jisi ike were ihe na-akpọ ngaji tinye ya ka ọ hapụ ịtachigide maka na mgbe ahụ ma ihe ọ na-eme ọ na ma ọhịa ahụ wuru ọmazi ndị oyibo ji wee kpọọ onye involuntary action so ị na-akụziri nwa ya maka na mgbe ihe dị otu a mewe ọ mahụ dị otu godo mkpu ndị nọ nso na ama na-abịa enyekwara ya aka zọọ nwa ahụ ndụ onye roji dị mma onye anaghị anọ ya na-asị gị jisi ike maka ndị agbata obi gị ụkwa chi gị ihe dị otu a ka ya na-ejisi ike na-akọrọ nwa gị na ya ka onye lebara nwa ya maka na ihe dị otu a mee nwa ahụ nwekọta ya n'ụwa ya ka ọ dịkwa ọdịdọ o si bi n'ụwa ọzọ ọ ga-agbarụ nwa ahụ nwa arụ ma ọ bụrụ na achọpụtara ya n'oge unu anụ gị a ụfọdụ na-esikwa ya n'ime ya nwụọ atachi ọnụ ahụ ọma nkụzi ume ka ihe ebe ọzọ ga-esizi ọzọkwa osizie Britain ọhụrụ ọnwụ ka ọ dịzikwa so ya bụ ihe nwa ọrịa ajọka arụ naghị akụ bel ọ na-akụ onyewe gị sain na-enye gị ị na-ane nwa ya mara na ihe dị otu a na-achọ ime nwa ijisi ka nweta mudo akị ugbu rure na-eji agbochi ya dose nso ya mere nwaanyị ọbụla mụrụ nwa ọhụrụ a na-asị ya go weta udo akị dose ihe ndị a na-adị mana udo akụ a na-ete onye nwere nya bụ anya oyi a na-esu yabasị esuo yabasị ewere ya mee gịnị gba iwere obere udo akụ isuo yabasị were ya pinya na ya ma ọ bụ nke kịlịkịlị yabasị ndị Hausa ndị oyibo na-akpọ galik isuo onye iwere ya tinye iwere ya na-anụ ọnya bụ nwa na-arụ maka nke a doro m anya ọfụma iwere ya na-anụ ọnya bụ nwa na-arụ mgbe ọbụla ịkaba arụ gbaa mbọ mee gịnị fụ na ife ọbụla gbasa anya bụ nwa na ị na-enye anya ikpokwana ka o nwee nnukwu arụ ọkụ maka na enwegasị ụmụ ihe dị iche iche na-ebute nya bụ anya oyi enwere ife dị iche iche na-ebute nya bụ anya oyi ife ndị wee kwuo ya bụ na o nwee mgbe ncheta o nwee nwatakịrị anyị na fa bidebe mgbe ọbụla a na-asị na arụ adịrị na mgbe kpọọ mama ya wee sị ya kedu dị nke bụ na mgbe ọbụla ị na-asị na arụ adịrị ọ sị m na ọ na-enwebe anya oyi nwesị ya na ife iyi eme kaba arụ ma gịnị na-ekpuchite ọfụma nke mbụ itinyezina ya n'ebe ọ na-ama na-ekute ume ọfụma nke ọzọ dịka nwanne ya ife ọbụla ya eme ka arụ ya na-ajụ oyi mgbe ọbụla ekwezina ya na-anọ ebe ọ ya na-enweta ikuku ọfụma maka na ama m na oge ụfọdụ kedu afịa nlokwa onu a na-eme mmadụ ọ na-esokwa ife ọdụdụ a na-eso eme nlokwa onu maka ịma na nlokwa onu a na-eme mmadụ kpata o ji rie nne n'ugwu Hausa oke anwụ na-acha ndị Hausa na-emefa okpofu mgbe ọbụla fana ọnụ na okpofu ọya nlokwa onu ọ dịkarọ na mgbadata be anya ọ na mgbago ugwu ka ọ dịkarị
onye bata ndị o ji bụrụ ndị ugwu na-ayakarị ya bụ nnukwu onu fọma na-ayakarịkwu ya bụ ife ọdụdọ kịta maka na igbo anyị amụlugo anya ka azụ igbo anyị asaga anya ọ mgbe mbụ ka ọ ya abịa ime isi onye nwanụ o jikwa wee bụrụ na anya oyi na-eme nwa ya o wee mezie ife nwa wee gbuo ya ọ bụ ọzọ kịta mana nke kịta a na-ekwuzi bụ nọọ n'ugwu Awụsa ka mma kịta ya bụ nnukwu onu na-eme maka na oge ụfọdụ nnukwu onu a ndị oyibo kpọrọ meningitis na-abịakwa n'ụdị ife ọdụdọ a nya afọ ncha niile nọ n'ofu ma akwụkwụ nke a kpọkwala epilepsy na-ere nwa ọkụ mgbe ọbụla oke ahụ ọkụ na-esokwa akpata ihe dị otu a mewe ịma ihe ị ga-ete ịma na ụdaki a maka iwere ete nwa ahụ ọṅụkwụ onye ọṅụkwụ ya aṅụ ọ na-enyekwa aka ka ihe dị otu hapụ imekwa nwa ọnya ọzọ dịka nwanne ya bụrụ gịnị na ya bụ anya oyi ekwugo m o nwere arọ ọ ya bụ nwatakịrị luo asị na ya na ọ chakwa na ọkalighị ya dịka nwatakịrị gbagoro ife dịka arụ 6 na arụ 7 o nwere ndị nke bịara ube m na nke m mbọsị ya bụ nwatakịrị wee dị arụ 9 naanị mgbe na-ajụ nne ya sị ya na nchekwa na ọ kwesịghị ịkali ife a o wee sị m nọọ n'obodo gịnị maka na ọnya ka m ji wee kwube ife nkwu nọọ n'ugwu Awụsa ka fasi mee gịnị ka fasi wee gbadata mana tupu anyị gaba n'iru itinyezi ọnụ n'ife na-ebute ya bụ anya oyi ndị be anyị ka anyị jekene n'obele ezumike anyị na-achị ya tazie azụ anyị mee gịnị anyị akọwapụtakasịala unu ife na-ebute ya bụ anya oyi ndị oyibo kpọọ gịnị convulsion maka na ya bụ ọya bụ ọ jọrọ njọrị nne ọ na-emenyekwu mmadụ ọ na-eme mmadụ egheri eghe ka m tinyezie anya otu a egheri eghe iwụlọ egheri eghe ọ dịka ọ na ịmachazi ife ị na-eme mana ịmakwa ife ị na-eme mana ọ bụrụ gị bute ya ka anyị jee anyị nachiyatazie azụ su obere ike anyị eme gịnị anyị abịa kọwapụtaziala unu ụmụ ihe dị iche iche na-ebute ya bụ anya oyi ka anyị pụtakwanụ